Hi, greetings from here. The video you're watching is recorded from Iseke. It was recorded in Iseke. And the things you're seeing on the ground, I want you to watch this video calmly. You will see the way at someone's backyard was turned to graveyard. Ebe atos chosen them mad, both bones. When we tell you that these things, if it gets to your community, you will not be there. You're tolerating it on social space. But if it gets to you, that's the day you'll know that it's reality. I will allow you to watch this video and listen to what the person is saying. Watch the evidences on the ground. Good morning, every one of us at Iseke. Ekalamu ndi Iseke. Unu were olum, unu gamo ele kuni. Amune nwere nwa Iseke. Biko ndi Iseke. Lele ni ife ndes la ha bịara ịzọpụta anyị. Lele ni ya. Ihe ụmụaka arụ ọsị la ha bịara ka ha zọpụta anyị. Na-egbusi ụmụnne anyị. Ihe abụọ ọkpụkpụ isi mmadụ. Iseke ka nke ala eme. Ihe abụọ ọkpụkpụ isi mmadụ egburu egbu with some bones and some things. Ha wesịrịla ndị nke ha wesịrị. Ha wesịrịla ndị ha na-ewesịrị. Ndị nke agasịra nga. Na be mmadụ ha sịkwa ha bịa ịzọpụta anyị. Na ha bụ Liberation Army. Nke ebe egwuru ala lie mmadụ. This is it. Egwuru ala lie mmadụ ebe a. This is it. Gwazie na anyị ka ndị dị ntu ọ mmadụ nọ n'ala ebe efuru. Gwazie na anyị ka anyị si jee nwụọ nghọta la ọzụzọ ka abịa eze anyị na ọ bụ ogbugbu ka abịa igbusi anyị. Ihe ala ili mmadụ amawa ala atọ mmadụ. Ekpere ya na-ebute mmadụ. Ebute ozu mmadụ lee some of the bones. Ekpere ala eti mmadụ. Look at nke a. Ihe skọlụ mmadụ. Ihe skọlụ mmadụ. Ala Iseke. Ebe ha sịrị ha nọ n'ahịa. Echere anyị obodo. Oya ọ dị ihu. Ihe bụ ọkpụkpụ isi mmadụ, skọlụ mmadụ. Ihe ọ dị ihu. That's it. Skọlụ mmadụ. Ebe pasụ ya si. Kwụsị ndị ọzọ. Nche ọfụsara ebe a. Ebe a ka nwa mmadụ Chukwu kere eke. Nwa afọ mụrụ nọrọ were chịkọta ije ozi ya. Iselele azọpụtara anyị Biafra Liberation Army. Look at it. Look at it. Ha bụ ịzọpụta anyị.